Igbo mụrụ nze m ọzọ ekenekwa m ụnụ biko ka ịkpa nụ obele nkata because na okwu ọnụ anyị na-ekwu dị very very important. Video anụ eketa unu na-afụ n'elu ebe a kịta. This video mee na Lagos. Video anụ eketa efu mee na Lagos. Because na oyara adị mma na amechi ihe anyị na-eme ebe a trying to create awareness so mepee ndị mmadụ anya onye mago kwuo okwu maka nwere onwe, kwuo okwu maka politics, kwuo okwu maka ụka na ihe na-eme n'ime ụka ma omenala mago tụgharịsị uche n'ihe niile na-eme eme. Anyị afọdụ ihe agba nkịtị na anyị niile mana ndị Igbo na-azụ ahịa, ndị Igbo na-agba mbọ, ndị Igbo na-eme ihe ka oyi sidela ha mma onye ọbụla anyị mago a na-eme ihe na-ekwe. Mana ihe ọbụla m na-ekwu kene ka nka na-ekwu ekwusi ike. Ihe ọbụla imegide n'ụwa isi n'ihe dị niile eme na-achụ ego niile eme nke ọzọ banye ebe ndụ mmadụ nọ. Ị na-ele ihe bụ na-abụrụ ya, niile ele ọgwụ na-abụrụ ya, niile eme nke ọzọ, niile ezu oshi, niile ememe ị na-eme na-apị ihe ọpịpị anata mmadụ ego, ajụ unu na-asị na ihe ndị ọcha mere nna nna unu ha na onye nwakwu unu na-emegwalụ. Unu achọ something to justify the evil that you are doing. Ọ dịrọkwa mma. Ogbu mma na-esi na mma na ọgba egbe na-esi na eme egbe ama isi as simple as the reality of life ọ na-ahụ ka o si dị. Kita this building kita ye demolish. Ya bụ ihe mere na gịnị a sị na ka m gụpụtara unu ọfụma because some of you anara afụ ụzọ. Unu nwere ike hapụ ihe a na-ekwu kita abịakwubi ihe ọzọ. Mana kuma attack the issue on ground, si tackle ya first. Ya kita asị na ome na Lagos State. Kedu ihe a na-ekwu? A warehouse belong to an eze ndị Igbo. Ebe a na-eme ọgwụ megolo expire na ọgwụ a na-repackage for sale uncovered in Ojo, Lagos State mainland. As no expired drug repackaging warehouse discovered at Mosafeju, Ojo, Lagos State. Kita ye demolish the house. Demolish cha kita achọba onye nwe ya eme arrest. Everybody need involved ebe ha ya eme arrest and ke ụdị ha nwa na course unu create ndị Igbo ajọ afa bụ kwa nkobelia unu enye ndị Igbo a very big ajọ afa anara unu eme anya na-enwe bad impression, bad identity to ndị mmadụ. Afụzi onye Igbo na-agba mbọ si ọrụ ndị a na-ele ihe nka, ọrụ ndị a na-eme ihe nke ọzọ. Anyị achabe nwanne anyị nwoke ejide ebe onye n'afọ m na ọ bụ Dubai Prince zuru nwaanyị oshi. Anaghị ọzọ mana biko nene this video ka anyị na-echi ya azụ. This video kita nwe video mmete kita just nene the video. So these are the people at the point of you call your guy. Nene video ị na-ene m anya kado ndị. Nene video ka ịghọta ihe m na-ekwu. Ihe niile ha bụrụ dragging, pay attention to the video first. Ka ịghọta ebe okwu m na-aga. Suspects, drinks. Where's the guy? Don't worry. No, careful. Yes, these are the products. Nene wani video nene maanya. Huh? Where are you from? So you're a worker here? Yeah. What's your name? Shoma. Shoma, where are you from? Anambra. Where in Anambra? Imo State. In Anambra, you're telling me where in Anambra you from? Where in Anambra you from? What are you? You're a worker? Yeah, ama m na-efugo this video. Ihe nka jikwa na-ekwu na atana anyị bụ ndị Igbo enwere ebe anyị kwesịrị iwepụ aka na ya. Ama ya sị ndị na-agba mbọ inwe ike necha this video nene nke ọzọ sị na nwere ihe gbasara gị na ya. Ka m gwa gị, as long as na obi ha na-eli n'ụwa, as long as na obi ha na-eli ọ ya emetụta gị. Mechọ ya mechọrọ ya because onye kala obi na-alụ mmanya ike anụ nwa fake ofu Fanta na Coke ọma mmeli ebele
onye kala obi na-ala ụdị mmanya ofu bottle water na pure water ọma mmeli ebele. So there's no way iyesi mia escape. Onye fụlụ ihe a kịta lụrụ nwụrụ ụdị ihe anụnwa kịta ofu bottle iji esi na oyi ọma mmeli ebele, ofu bama ọma mmeli ebele, ofu red oil ọma mmeli ebele, ofu groundnut oil, ofu maggi, ofu nnu ọma mmeli ebele. So at every point of your life you're vulnerable to this type of people. Inwe ike na-asị ome nka ijigo akpa rice megolo expire agbụgharịla awụgharị, onwe ka rice ya esi mebie nwoke awụgharịa ya awụgharịa na akpa. Esi na-asị ka nna asị welu moto onwe onye nwe na Lagos si ha si gbago side Okoko Maiko gba ndị a na-ebu rice esi eji ọkada ebu rice esi Kotonu abata Nigeria ụzọ Badagry expressway ajọ si ụzọ a si bataba ajọs bataba ụzọ ahụ ajọs nọ si na ya bataba ka efe ihe na-eme dị ka efe ụdị ajọ ihe na-aga on that place. Nigeria na nwa ya nọsọ Chukwu na-azụ mmadụ. Ị nwere ike sị na ọ gbasara gị nke gị bụ na ị na-eje ihe niile import ya import iwe nwegide mistake mmadụ wee nye gị taya moto mere expire ọ gbaa n'ụzọ enwe accident enwụhụ. So ihe these things na-ekwu na nna try biko ndị be anyị bikonu echunu chọka isekpuru na ya ọnụ sekpuru na ya ọnụ wepụ na aka na ndụ mmadụ ihe ọbụla unu emegide n'ụwa ma ihe a na-eli o ma nke a na-ese ese ma nke a na-aṅụ aṅụ ma nke a na-anya anya ma nke a na-agba n'ụkwụ ijiri ozi a na-azị ekwute okwu maka shoe ma brezia ma ụmụ ihe unu na-ele na-akọsịchara ụmụ nwaanyị kansa otostins amara ekwute ya ekwute. Ịbịaza kịta most everybody ọ na-afịa ije ụlọ ọgwụ kịta kidney failure, liver, gịnị akarịa n'ụlọ ọgwụ. Ị na-awọndazi kịta onye ada esi ihe ọsịsị ọ naghị inhale smoke, ọ nara eme ọ dị careful of ihe na-eme mana ịma mmanụ ihe ahụ ị na-egote nwoke ọ bụrụ datụ wine na-egote sị ka gị na ndị be gị enjoy ya on your birthday on anniversary na gote ndaba n'aka ndị ọjọọ. Nwe ike ọ bụrụ na ijere ụlọ ọgwụ ọ na-ofu ihe ya gị so ka isi na awa gị na eje gote paracetamol jeje ṅụ ịmara ụlọ ọgwụ imix golo emix chọọ ka ị na-aṅụ. That is why at every given point in time also gị you cannot be too careful. One must lead to another. You cannot be too careful. Mana ihe niile anyị na-emezi bụ gịnị ka anyị na-create awareness na-ayọ ndị be anyị biko n'udo ọnwụ karịzị. Ka m gwakwa unu nke bụ eziokwu onye ọbụla ṅụrụ ọgwụ fake ị na-ele nwere anwụọ igwụgwọ ọgwụ ego because ịtọ igolo ndụ mmadụ to your success ndụ mmadụ abago na ya igwe mmadụ wayo onye ahụ kwụwa ọdọ nwa because na-egwuli awayo you are a murderer. Ibu ogbu mmadụ ibu ogbu ara ọbara. That's it. Ị na-ele wine na-arị pakeji wine chọọ ndị mmadụ na-arị pakeji ya nna ibu ekperima. Because as long as also kwa gije mwa ya molo ka esi eme ya as long as it's not coming from the company oga iwe ekpere ma ọjọọ. Yes, I'm an ụfọdụ ụmụ ịbata ọgbọ ọgwụ n'ime ahịa all those things ndị be anyị ụfọdụ ma eme isi ọgwụ karịa most of all this ụlọ ọgwụ we give it to you people mana biko do nke ọbụla mere expire si tụfuo ya nke ọbụla na-agara ahịa si tụfuo ya si arị package na-echange date. Unu na-eme ya na perfume, unu na-eme ya na ncha, unu na-eme ya na ihe a na-aṅụ aṅụ, unu na-eme ya na ihe a na-eli kezi ebe mmadụ esi gbafuru na-agbafuru n'ụwa nke abata. Ọ dị ọkwa na mma ekwuchakwa m ka ọha m n'ọnụ ọzọ zikọta na asị na m na-ekwu ka na na-eme nka ma n'eziokwu ka mma na-agwa unu ebe anụ nwanna asịlọga na nọ n'ọcha ma na-ekwu eziokwu na-agwa unu ka o si dịrị. It's left for you to believe or you don't believe it. Ka ọ dịkwa